ụlọọrụ Anambra steeti na-ahụ maka okwu gbasara ahụike achịkọbago ọgbakọ nkụzi maka ndị dibịa bekee nakwa ndị nwe nchere isi n'ọrụ nọọsụ na Anambra steeti nke gbadoro ụkwụ n'etu a ga-esi wee nwee ọgịga wee hụ na ngalaba ahụ na-eme nnọọ nke ọma n'ụdị ịdị na-arụsi ọrụ ike. Ya bụ ọgbakọ ọzụzụ bụ nke achịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti bụ nnọọ nke akọwapụtara na ọ dọtara ọtụtụ ndị ọrụ ahụike dịgasị iche iche sitere na ngalaba dịgasị iche iche na steeti a. Ka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị ahụ bịara ya bụ ọgbakọ okwu ka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobilike mere ka mata na ha chọrọ iji na-enye ndị ọrụ ahụike nọ na steeti a ọzụzụ oge ọbụla iji hụ na ha na-alụ ọrụ ha etu ọ kwesịrị ekwesị. Onye kọmishọna ahụ mere ka mata na gọọmenti Anambra steeti chọrọ ime ka ụlọọgwụ opekata mpe ahụ nke dị n'ime ime obodo na nke na-esote ya akpọkwara sekọndịrị hospital n'aha bekee bụrụ ejiamaatụ na steeti a. Dọkịta Obilike gara n'ihu gwa ndị ahụ bịara ya bụ ọgbakọ ka ha were amamihe ha ga-enweta na ya bụ ọgbakọ wee nachi azụ n'ụlọ ọgwụ ha dị iche iche kụziere ndị na-alụ n'okpuru ha ma mee ka o doo anya na ha enwepụtago otu gbanụgbanụ ga na-agagharị n'ụlọ ọgwụ niile dị na steeti a bụ nke gọọmenti nwe iji hụ na mpụ na aghụghọ dị iche iche bụ nke ememiri kpamkpam. Onye na-akụzi n'ụlọ mahadum Nnamdi Azikiwe University Teaching Hospital na Nnewi bụ dọkịta Okechukwu Jideofor Ugwu onye nyere nkụzi n'oge ya bụ ọgbakọ mere ka mata na isi sekpụ ntị na ya bụ ọgbakọ bụ iji mee ka ndị dibịa oyibo na ndị niile na-alụ ọrụ n'ụlọ ọgwụ mara ihe kwesịrị ka ha na-eme, mara etu ha ga-esi na-eneta ndị ọrịa anya dịka o si dị na mba mepesịrị emepe. Onye isi n'ebe a na-afụ maka ịkwụ ọgwụ na ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụ Awka bụ Oriakụ Obiageli Uchebo, dọkịta Henry Nwankwọ bụ osote onye isi oche na-afụ maka ndị na-agbaziri ndị ụlọ ọgwụ oyibo kpọrọ Medical Advisory Council nke Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi na dọkịta Ejikeoji onye bụ onye nnukwu enyemaka pụrụ iche nyegara minista nke isi ọnọdụ obodo anyị dị n'Abuja n'ebe metụtara ahụike na ileta ụlọ ọgwụ anya. Onye kwuru okwu site na igwe ọgbara ọhụrụ Zoom bụ ndị nyegasịrị nkụzi oge ya bụ ọgbakọ ahụ bụ ihe mechiri ya bụ ajụọ aza site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.